onye isi oche ụlọọrụ kọmishọn steeti a na-ahụ maka ụlọakwụkwọ sekọndịrị skuul PPSSC bụ ọkammụta Nkechi Ikediugwu na-ekwu na ọ dị ezigbo mkpa ka ekewapụtara ụmụ akwụkwọ ezi ohere nke ga-enyekwazi ha ohere ọma ka ha wee nwachapụta onwe ha n'ozuzu oke. Nke a bụ ka ha wee kwadobe ịbụ ihe ha chọrọ ịbụ maka uto na mmepe nke ala anyị ya. O kwuru okwu a na St. Peter Secondary School Achịna dị na kansụl ime obodo Agụata mgbe ọ na-ekwu okwu mmalite maka ụbọchị inye ụmụ akwụkwọ nduzi banyere ihe ha ga-abụ n'ọdịnihu akpọrọ Career Day Convention maka ụlọ akwụkwọ sekọndịrị dum enwere n'ime Anambra. Ọkammụta Ikediugwu tere aka n'ọdịnihu nke Naịjirịa dabere n'ụmụ akwụkwọ mere ọgbakọ Career Convention ahụ ji wee bụrụ ụkwa dara n'oge ya. Queen Anịgbọgụ bụ onye nta aka anyị gara emume ahụ wee detere anyị akụkọ. Onye isi oche otu PPSSC bụ onye okwupụta okwu na mmemme ahụ bụ nke gọọmenti Anambra chịkọbara na njikọ aka ọnụ ndị PPSSC nakwazi ndị otu ASUBEB kọwara Career Day Convention dịka ọgbakọ ha na-eme kwa afọ bụ nke o kwuru na ọ gbadoro ụkwụ na nkụzi nakwa ọzụzụ ụmụ akwụkwọ ya nakwa ịgbaziri ha ọnụ n'ụzọ ha ga-eso na agụmakwụkwọ ha. Na mmemme ahụ bụ nke ndị bịara na ya gụnyere ụmụ akwụkwọ, ndị nkụzi nakwazi ndị eji okwu ha agba izu na agụmakwụkwọ bụ ndị sitere na zonu 6 nke dị na steeti a. Ọkammụta Ikediugwu nọrọ n'oge ahụ kelee gọvanọ Chukwuma Soludo maka mwugharị o wugharị ọba agụmakwụkwọ na steeti a ya nakwa ọnọdụ ndị nkụzi ha. Onye isi oche ọchịchị nchere oge n'okpuru ọchịchị Agụata bụ dọkịnta Chibueze Akabuike nọrọ n'oge ahụ kọọ akụkọ maka ndụ ya ka o si wee họrọ ndụ ọ na-ebi kịta ma kelekwe ndị eji okwu ha agba izu na agụmakwụkwọ bụ ndị na-afụ na a na-enye ụmụntakịrị Anambra agụmakwụkwọ bụ ịgba. Ọ nọzikwara n'oge ahụ dụọ ụmụ akwụkwọ ọdụ ka ha tọọ ntị n'ala ma gee ihe ọbụla a na-akụziri ha n'ihi na ọ ga-abara ha uru n'ọdịnihu. N'okwu ha n'iche n'iche, onye zonal director PPSSC bụ Oriakụ Charity Igwe, onye isi oche na mmemme ahụ Honorable Patrick Ezenwata nakwa onye principal St. Peter Secondary School Achịna Reverend Fada Walter Okafọ kwuru na ọgbakọ ahụ bụ ihe ngọzi ma kenekwe gọvanọ Soludo nakwa kọmishọna na-afụ maka agụmakwụkwọ na steeti a bụ ọkammụta Ngozi Chumude, onye ndị isi oche otu PPSSC nakwa ASUBEB maka nnukwu nzọpụ ụkwụ ha zọpụrụ na steeti a iji wee wugharịa ọnọdụ agụmakwụkwọ na steeti a bụ nke o kwuru na esi ebe niile dị iche iche na Naịjirịa enye ha ukpe ekene n'oge ọ na-eme ngụpụta akwụkwọ bụ nke isiokwu ya bụ Career in Catering. Onye Principal Community Secondary School Oko Oriakụ Ifeoma Enekwechi kwuru na ugbu a afụrụ na ọrụ adịghọ na agụmakwụkwọ n'ihe gbasatara isi nri bụ nke ga-enyere ọtụtụ ụmụ akwụkwọ aka inweta ọrụ nnọrọ onwe bụ nke o kwukwere na ha ga-abụ ndị isi onwe ha ma ha bagide na Amuma. Onye Principal Community High School n'Ọfịja Oriakụ Joseph Nwannadị bụ onye gụpụtara akwụkwọ nke afa ya bụ Career or Medical Laboratory ogbo ya nke Community Secondary School Ihite bụ Oriakụ Aṅụrịka Abazu bụkwa onye kwuru okwu nyegara isiokwu akpọrọ Career in Accountancy. Mmemme ahụ bụ nke dọbatara ọtụtụ ndị eji okwu ha agba izu na agụmakwụkwọ.